ndewo na ụmụnne. O nwere ụdị ihe na-abụ nsị ka ntụpụtala unu mbọsị nke taa. ụmụ nwaanyị biko uchaa na ntị. Gị na nwoke na-eme ihe ịnwa na anwagbu ya okwu na-abụọ nchọ ịgwa gị, maka igwu anya ọ bụ okwu tara akpụ and ọ bụ okwu na-emebi ihe and ị ga-regret ya. Ya bụ ịtrai na ya chacha. Nke mbụ isi na ya bụ gị na ya na-enwe nghọtafio nnọọ, ya nọlụ n'okwu na ụka, iwe na-ewie, ọ na-azọgbu ana gị nwa na-azọgbu iwe si ya ngwa ịma na ịbụ nwoke mee ya mekene ka mfụ n'anya, ịma na ịbụ udogwu ngwa mee nke a ka mfụ n'anya, na ịbụrụ nwoke na ịbụrụ nwoke. Amụọ m amụ na chinko, ya bụ chinko, ya bụ China ka m mụrụ amụ. Ihe ọ ga-eme gị mbọsị ahụ ọ ga-abụ nzọgbu nya ihe ọ ga-eme yara atụ anya, ọ ga-eme ka nwoke, ọ ga-eme wee zọrọ isi nya bụ ka o wee gosikwe na ọ bụ nwoke nya isi ahụ Chineke nyefe ka ị ghara ịbịa na-azọ gị okwu n'isi. O gosi gị nke o ji bụrụ nwoke and ị ga-etikwe mkpu n'oke ọnụ wee si ụwa m elee ọkụ ụwa dị. Ya bụ ịmakwa na anwagbu ya nwoke maka ọ ga-emekwe nke o ji bụrụ nwoke. Ọsịa nya dị nwantị, ọsịa anya pee mpe, ọsịa aka ogologo. Ịnwa na anwagbu anya mgbe iwe na-ewu ya, especially mgbe iwe na-ewu ya na-ewe gị, ịnwa na anwagbu anya ọkwa ị na-anụ ya. ụmụ nwanne biko. Nke abụọ bụ ibulu ihe maka di gị je na-akọsalụ ndị ọyike, na-akọsalụ ụmụ nwanne gị, na-akọsalụ ndị ikwu na ibe gị, na-akọlọ ọra na fa wee wetuo di gị ana wee kpuo ya na ana wee ra ka agbụsị. Ọ ya ara ka agbụsị, ọ ya arazi ka nwantị. Ugwu na nsọpụrụ ama ndịkwa na-adịzili ya and ịma na ugwu na nsọpụrụ adịrọ ọlụ di gị ọma ndịlị gị, maka a sị na ugwu nwaanyị bụ di ya. Ọsịa di gị dị nwantị, ọsịa anya pempe, ọsịa anya dị mkpụmkpụ, ọsịa aka na okwu ji enyi. A na-enye gị nsọpụrụ. Onwe onye chọọ mme gị ọ na-eche maka di gị ka ihe chi gị ga-eme reaction ya na ọ ga-abịakwa ọgụ, na ọ ga-eprotect kwa gị. Ọma nkwekwe ka ewere nwunye ya gbaa football. So onye chọọ mme ihe egwu ga na-atụ ya maka di gị. So ịbịasị akpụọ di gị n'ala, onwe gị ka ịbịa kpụọ n'ala, ịkwa ị na-anụ ya, ị ga-arazi obele, ị ga-ara ka agbụsị. Onwezi ihe ndị mmadụ ji ga na-akpọrọ maka di gị ahụ fa na-atụ egwu ka ịbịa kpụọ n'ala. Ya bụ ọ bụrụ na ime mistake je kọchala especially ndị bụ unu, ịma na ịkọlụ ndị bụ unu maka di gị, fa nara like ya, fa ga-ebelive kwe gị ka fa protect ya gị, ka fa mekwe ka obi dị gị mma. Fa ga-ebido na-asị di gị ahụ nka ịmago ụna ahụ isi wee kpụkpụ ya n'ala ka fa si ga akpụkpụ ya n'ala wee kansụlụ anya wee welie na-egwuri egwu, welie na-eme ihe akaja, especially ọ bụ na o nwere ego. O nwegodi ego sofa na ịtapụtago ọnụ wee kwucha ọlụsị ya niile, nya bụ weak point ya niile, kwuchecha ajọ ihe ọ na-eme. Fayas ya value fa ga-anọ na-atamụ welie na-agba asịrị. Ọbịa a na-ene anya ebido n'ụkwụ n'elidi anya luo n'isi akpọ na ubu. Nya bụ ọ na-ekwuzi okwu onye ọbụla edebe iru ebe ọzọ. Ịghọtago? So ugwu na nsọpụrụ adịghịzi ya andị ugwu gị kpụkwala n'anya maka asị na okpu nwaanyị kpụgbu nke di na ugwu nwaanyị bụ di. Ya bụ ka ịkpụrụ di gị n'ala, ịkpụgokwa onwe gị n'ala ka ị mara ime na-eche ka mkpesebe kpegbuo onye ka ọ tụ ụtọ, ka m bụrụ champion, ka m buo kọpụ. O nwere onye jiji ibunye gị kọpụ ọbụla. Onye enu aghara ebunye gị kọpụ, onye a na-ama mbunye gị kọpụ. Ka m gwa gị, ọ bụrụ na ime gị gwa ndị bụ unu, ị ga na-akọrekt ya kịta maka onwere ihe ụla megolo anya. Ị ga-akọrekt nwukwu maka ọnwe ike ọ bụrụ na ịgwago ndị bụ na ofi ya abịazịa onwe ike mama gị akpọọ fonu maọbụ afụ gị si gị kee maka di gị alụlụ ana ahụ, kee maka di gị akụlụghili ahụ ka ndị nga. Ọ sị gị ihe a ka ọ ga na-ajụzi gị. Ọ jụọ gị ya ọ maka ihe ịkọọlị ya ka o ji ajụ gị ya, mana ị ga-akọrekt nwunye. Ihe ka isi ga-akọrekt nwunye bụ mama biko kwe ijikwana di m gwuo egwu, biko ịgbakwana di m ụdị ya alaiki akwam ya. Mbọsị ọzọ ịkpọkwana di m akụlụghili ka ndị nga, maọbụ ịkpọkwana di m alụlụ ana mmadụ ya maọbụ akụlụghili maọbụ onye alụlụ ana. Biko mama wekwelie sọọlụ m nsọ, sista welie sọọlụ m nsọ biko. Ayọkwa gị ịkpọzina di m akụlụghili ka ndị nga. Nya ọ bụ ihe ị ga-agwụ ya. Fa tụọ onwe fa mbọ, fa ga-atụ egwu n'ike wee kwụsị. Mana ọ bụrụ na ị kwụsịrị afanya fa ewelie gaba
kafa na-ewu ya aga kafa na-akpụ gị na akpụtọ gị onye fụzia gị ọ gaa gị mbọ onye fụ gị ọ gbaa gị ụkwụ maka amago onwere onye ga-eprotektizi gị imegogo be gị wee ghele ka ụfọ kalị nka nya isigo ndị ụzọ ndị ilo fabata weli gị gbaba futbọọlụ onye ahụ sisi weli di gị gbaba futbọọlụ gị nwa kafa ga-eji praktis enye ma onwere ihe na-aba akị gị maka ọ bụ di gị bụ bakbonu gị ọkwa ị na-anụ ya ọ bụrụ na ịghọtara ya taa ịghọta ya taa maka onye ọbụla metụ gị aka di gị ga-apụta taa anya isi ịghọtago o nwerugokwu mbọsị mmadụ chọọ m okwu di m bịa sekpụrụtie taa anya isi ifu gị so ọ bụrụ na imego ya onye ọbụla ga na-achọzi gị okwu ndị di gị agara apụta bịa sekpụrụta onye ahụ taa anya isi nya bụ fa ga-ejizi gị n'onwe gị na-agba futbọọlụ ịghọta gị so onye nwere uche ya ghọta akọ ndewo na ụmụnne ka ọ dị na mgbe ọzọ nye na anyị akara ịfụnanya ka ọ dị